ụfọdụ ndị enyi nnu na ụmụnne nnu ụmụnna nnu ndị nnu filisha no ma online afọ aga ma online if I send a message ya mark one good mam ihe mere oji label online anọcha online anọ ha WhatsApp anọ ha Facebook enwetila ahụ ya ma anwasetiri ya kpa because ana arọgala ngọrọba ngọ relegation ịrọba na ngọ relegation arị ma ụzọ ahụ ga anyị nwere ndị enwe obi isi ụlọ mọwụla bara ahụ geshi ngọ hello ha ya ndị nne ya mụ na nna anwụ na ịhụ na aka eme na aka eme ya mere ndị ji na hoshi oke kama na anyị gashi gị ụlọ anyị agabịa kọma akwa gị hụde na anyị ga-arọ m anyị gaa ọha anyị online ganye arụ nga-esetie a na-arọgide na rọga nwa pekele foto mmanụ ọ gashi ya see nga oriri nwari ya chi ya chike kpalakpa nnu ji agaga ọwa ozugbo ihe mkpokporo ndị na-eri eri okporo ndị na-esoro nnọmere uwe okporo ndị na-ese foto okporo so ụmụnna ashima agbela gizo na enyi nwoke kpọmara m che mesendela ndị ama ahụ meseji ka eshi akawa online ana m je kpọọ m anyị ekwuchakwa fon mejekwa WhatsApp ya akadọkwa online ya ọgụbeghị ọnụ online mana jụgasha ndị aka meseji gashi mara nwanne m ndị mana nga arọgala ya rọba ya relegation ụmụ agbela gizochi ikekwe onye ahụ ifuru ọnụ online ọhụ gozigbo ohi imeka ọhụ gozigbo ohi sendị but ihe na ewuche bụ anụ ọzọ emeta nche emewa nche enwe ihe mere na gị jirula gị afọ ma ọla ịhụrụ post gara m nga eji nwayọọ lakpu agịpa ya agbagbukọ ọhụ nke nkịtị